Biko, isiokwu m n'ụbọchị nke taa dị abụọ. Nke mbụ, arịrịọ. Nke abụọ wụ ọnwa mkpocha, aha ọnwa a n'Igbo. Ị bụrụ onye Igbo, achọrọ m ka ị mara na ọnwa a na-akpọ Disemba bụ okwu bekee, na aha ya n'Igbo wụ ọnwa mkpocha. Ọnwa a dị oke mkpa n'ala Igbo, mana anyị ga-ebu ụzọ kọwacha nke mbụ tupu nke abụọ. Aha m bụ Nkwachukwu Ojagbọ, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye Olokoro nke dị na Ọmahịa n'obodo nke Chineke. Ekelere m onye ukwu na onye nta, ekelere m ndị nze m ọzọ, ekelere m ndị dibịa na-agba aja, ma ndị na-agba afa, ma ndị mgbọrọgwụ, ma mkpa akwụkwọ. Ojiọfọ shi ihe onye chiri ya zere. Ọ ga-adịrị Igbo la mma. A sị m n'isiokwu n'ụbọchị nke taa bụ arịrịọ na ọnwa mkpocha. Ihe a bụ ọnwa ise n'ala Igbo. Ejikwele maka Disemba na-adọghasị ahụ. Ihe a bụ ọnwa mkpocha, ọ dị mkpa n'ala Igbo. Arịrịọ, ọ bụrụ na a sị gị rịọ arịrịọ, achọrọ m ka ị mara na ụwa anyị bi dịka mmadụ na arịrịọ anyị dị iche iche. Onye Eskimo, onye mba mmiri, na-arịọ Chineke ka ọ gọziere ya azụ nọ na mmiri. Mmiri atala azụ, anwụna. Mụnwa bụ onye Olokoro na-arịọ Chineke, sị ya biko ya gọziere m ihe m tiri n'ala. Ọ bụrụ na m tinye ji, ka ọ pụta nke m ga-eri ma weta nke m ga-etinye ọzọ. Biko, ị ga-eji ntị onye Igbo na obi onye Igbo na-eso m. Ọ Igbo ka m na-asụ. Ihe m ji na-asụ Igbo wụ na izu ka mma na nneji na a ga-esiri ụlọ mara mma pụọla ama. Iti ịrịọ arịrịọ dịka mmadụ, ma ọ wụ ụlọ ọda ya sị gị ka anyị rịọ arịrịọ, rịọ ihe gbasara gị nke na-akpagbu gị dịka mmadụ, otu ụzọ ụlọ gị ga-esi dịrị mma pụọla ahịa, maka ụwa bụ ahịa. Ọkwanụ ndị Igbo nwe ahịa, ọkwanụ n'obodo anyị ka e nwere ahịa ukwu n'ala Igbo. Ọ ga-adịrị Igbo la mma. Biko, ihe a wụ ọnwa mkpocha, adọkasịkwala onwe gị, ekwekwara maka ọnwa egbu onwe gị. Ana m asị na ya abaala ọnwa ọhụrụ, ọ ga-adịrị Igbo la mma. Ojiọfọ kelere Igbo ka awa ọnwa iso n'ala Igbo, ọnwa mkpocha. Anyị ekpochawala, ka anyị baa n'ubi, ka anyị kụpụta ihe anyị ga-arụ na ihe anyị ga-eri. Ọ ga-adịrị Igbo la mma. Anyị sị ihe ọma ya mee, nke ọjọọ ga-anya anya. Ojiọfọ kelere Igbo.